Ọ bụ mgbakọta ndị ezinụlọ, ndị enyi nakwa ọtụtụ ikwu na ibe dịka emerubere emume akwamozu nke late Mrs. May Njideka Ọkpọkwasịlị n'Akpụ Village nke Ukpo dị na kansụl ime obodo dị n'Ukọfịa n'ime Anambra steeti. Late Mrs. Ọkpọkwasịlị dị afọ 82 wee laa mmụọ. Ọ bụ nne onye ọrụ ABS bụ Odoziakụ Queen Anịgbọgụ. Ka anyị sonyere Kene Chukwudị maka akụkọ ahụ n'uju. Ya bụ ụka elimozu bụ nke akara na be ya bụ onye lara mmụọ Canon Nelson Ogunta kpọkwuru ndị nọ na ya bụ mmemme ka ha bụrụ ndị ga-echegharị ma yarikwe ka ozi ndị amụma ụgha bụrụ nke ga na-ebi n'ime ha ma kpọkwue ha ka ha bụrụ ndị ga na-abịa Chineke nso. O tikwere ya bụ ezinụlọ aka n'obi. N'okwu ya na ya bụ mmemme, onyeisi ezinụlọ bụ Maazị Onyeka Ọkpọkwasịlị nke bụzi nwa ya bụ onye lara mmụọ kelere ndị niile bịara ịkwadoro ezinụlọ ha ma kọwaa na nne ha bụ ezi nwaanyị bụ nke nwere egwu Chineke na ndụ ya. Odoziakụ Queen Anịgbọgụ bụ otu onye na ndị ụmụ nwaanyị ọ mụtara kọwara na o nweghị nne dịka nne ha ma bụrụ nke kụziri ezinụlọ ha ihe kwesịrịnụ dịka nne ma kọwaa na iri nne ya jiri wee nwa na ọ bụ nnukwu ihe nyegara ha, ebe o kelekwara Chineke maka onyinye nke nne o nyere ha na ya bụ akwamozu. Ka Maazị Ifeanyị Jideofor nke sitere na Administration Department nke ụlọọrụ ABS, onye kwuru okwu n'aha ABS, tiri ya bụ ezinụlọ aka n'obi ma kọwaa na ya bụ nwaanyị lara mmụọ bụ ezi nwaanyị.